sonyere anyị ka anyị wetara gị akụkọ ụwa nke tata n'asụsụ nke anyị bụ Igbo. Aka m bụ onye nke gị Chidi Ikenna Amobi. Obodo niile nọ n'Ogidi nakwa mpaghara nke dị n'Ogidi na Anambra steeti bụ nke ji obi aṅụrị nakwa mmekọrịta nwanne na nwanne wee bịa na be High Chief Engineer Ken Emeka Nwabeze Ajie Okpala Ogidi, ebe ọ na-eme mmemme ịwa ji nke afọ a bụ 2025 na ogige be ya dị na Ire Village, Ogidi, nke dị na Anambra steeti. Ya bụ mmemme bụ nke emeribere na mkpụrụ ụbọchị 13 n'ọnwa nke iteghete bụ Septemba n'afọ a bụ 2025, nke egosipụtara ọba ji dị egwu nke ruru mkpụrụ ji dị 1,000, nke egosipụtara n'iru ọra mmadụ ka afụkwa ka ihe ọma nke tata na nke afọ a si wee dị. Ya bụ onye isi afọ kwaba okpu bụ High Chief Engineer Ken Emeka Nwabeze kpere ekpere ma gọzikwa ndị mmadụ nakwa Ogidi niile. Opportunity deserved is life-changing, but you know, to only those who act fast. Have you picked up buying landed property this year in your to-do list? It takes only a good real estate consultant or realtor to help you do that. And that is where I come in. I have something beautiful for you. I introduce to you Abuneshi the Luxury Home Phase 2. A premium estate strategically located in the heart of Ubunokiti, one of the fastest developing communities here in Delta State. It is close to major landmarks like Asaba International Airport, Enuani Mega City, and Benin Asaba Expressway. A dry table land that has been fenced, gated, plotted, and 100% ready for instant allocation. Abuneshi the Luxury Home is currently selling for 3.5 million naira for 464 square meter. Comes with deed of assignment, registered survey, and C of O in view. You know what that means? Peace of mind. So here is the juicy part. With an initial deposit of 500,000 naira, you can secure a plot and spread the balance across 10 months. Remember, good deals don't stay long. Call the number displaying on your screen to bring you here for a free site inspection. Where's the number? We are contemporary. I don't need it. We are the second. You can't talk. I'm going to Ajie na-eme ife ọ nata n'aka nne ya. Asị na ya malụ nne ya malụ ndị gboo. Ọgaranya bụ ọmụma omume. A na-abụrụ ọgaranya abụ. Ajie Okpala Ogidi. N'eze ekwu na mba na Anambra steeti. Nwunye ya bụ ite ọgụ. Ọ ga-egwu ka a na-eme. Ajie Okpala Ogidi. N'eze ekwu na mba. Ọ ga-egwu ka a na-eme.
Second MC. Makosa, get MC Makosa. Get the second MC, get the honor. Second MC, get the honor. Second MC, get the honor. Apa nak ada? Nak apa boleh dulu? Dulu tu. Apa nak boleh banan? Awak nak boleh MC apa? Esse é o total. Esse Ogidi. Okpala Igbo. Nandi esse Ogidi. Oi babu. Oi babu. Atu mimi esse Ogidi. Aí que na mundo. Nandi lewa. Ndile bekasia. Aha, ndile bakaba. Ọjọ́ kùkọ́ na-eme nke ọ bụ isi ejigede ọkụkọ ndị na-abata kịta pụtanụ n'ụzọ ọ dịgo ka onye ya dị ọkpọ ọkpọsi ị na-agbagara yala amalị ọdọ ọgaranya ka abịa ọ dịgo ọkụ Batabano. Playboy, take it away, not him there. Gorilla, Ibaba, Jana, Bikono. Batal kita. Ai babu. Wa ke se mi ai o de shake pe shake. Ogene de. No na swag. Ogene de. Wa ke se mi
Chief Tony Obakamma prayed for the celebrant and wished him greater blessings ahead. So na Ajie ka ọ na-eli igwe eligwe ya na-eli nke ya dịka o si kwesị na nnekwu mmadụ ka ọ bụ na Ogidi bụ iwo Nigeria na iwo ụwa Ajie ka a na-eli kwefu ịma na ọ nwere ebe ya ekpegide ekpele ekpeluwe ekunie mana Chukwu azago ya ekpele ọ bụghị bụ onye arọbịa Chineke agọzigo ya ibe a na-arịọ Chineke bụ ka ọ gọzili ya na-aga maka na ọnwụ obi salala so onye na-agụ Ogidi onye mmadụ Chukwu ga-enye ya nke o ya eli nyekwa nke onye ndị mmadụ ọ na-ewu gbasapụ aka ọrụ ife ọ na-alụ n'Ogidi erigo nne ebere na ebe bụ ka ife ọ ya eji na-eme ife ọ na-eme ghara ịkụ ya ndụ ogologo ahụ ike
Manyawa me ezinụlọ ya niile ọ ife a na-agụ. Opportunity deserved is life-changing, but you know, to only those who act fast. Have you picked up buying landed property this year in your to-do list? It takes only a good real estate consultant or realtor to help you do that. And that is where I come in. I have something beautiful for you. I introduce to you Abuneshi the Luxury Home Phase 2. This is CIA News. Subscribe to this channel if you're watching this video on YouTube, and follow this page if you're watching this video on Facebook. I am Chidi Ikenna Amobi. Do have a nice day. Night. In the day. Whenever and wherever. We are here for you.